Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwa ọzọ taata. Anyị abịa n'ọzọ taa na-enwe a. Ife anyị ji wee bịa n'ụbọchị taa na-enwe a bụ maka research paper. Anyị ekwugo academic writing. Anyị ekwugokwa ife ndị ọzọ wee na-ekwukwa maka research paper. Ife a na-akpọ research paper abụrụ normal paper. Kedu ife a na-akpọ research paper? Na-enye n'ọnwa ahụ. Na-enye nkọ. Jaa nkọ ka ebe a na-ekwu maka research paper. Mara ebe a na-ekwu maka research paper. Jaa n'ọnwa ahụ. What is a research paper? A research paper is a common form of academic writing. Remember, we have talked about academic writing before. A research paper requires students and academics to locate information about a topic, that is, to conduct research, take a stand on that topic, and provide support or evidence for that position in an organized report. Yes, a research paper. Research paper. Nani can do it. Search. In a search, in a choice. Research means na even mother then. Maka na onwe given ndị mmadụ desi, so iwe chọọ ime gịnị itinye nke gị. So na ife ọpụta bụ n'ihi efolu usoro etu kwesị. Na academic writing, bancha bụ academic writing. A na-echenji words ọ dịka onwe ife dị iche. The research paper bụ ife edegolu wee chọọ ide ọzọ. Wee chọkwa itinye idea maka na idea aja agụsịrọ na nke Socrates na idea ka na-aga. Idea agụsịrọ na nke nna nna anyị ba. O nwere inu Igbo ndị ụfọdụ atụsịrị kịta megolo outdated due to n'ụwa na-aga n'iru. So n'ịmago ọnya bụ ife niile bụ research. Ịtụba inu Igbo ụfọdụ, o nwere inu ụfọdụ ịtụ atati fụ na ọ na-ada dabaras, nwee ndị dịga outdated, nwee ndị ka dịkwa kwụrụ chim. So na research paper bụkwa etu a ka ọ dị, bụ ife dịgolo adị, then wee mee gịnị wee bịa n'ebe anya ọfụma nye ya afa nke ọfụ ị chọrọ inye ya, wee wetuo alụ ana wee nyochebe ife kpatara na nke gị anụnwa ị na-ede kịta anụnwa kwesịrị ka ị ga-enye ntị, na nke ndị ọzọ na-adịghị outdated, na nke ndị ọzọ na eziokwu ma ebe akwụkwọ maka mana ọ bụ ọzọ maka taa. Then types of research paper. Even na research paper, one can compare and contrast papers. Most of the time, na-ajụ m akwụkwọ m, bagodo m compare and contrast. If I go na secondary school, sometimes a na-apụtakwa na university, ọ na-ebukwa anyị aka. Compare and contrast, kedu ife ọ bụ? Compare and contrast papers bụ paper ndị ị na-ede kwuo ife enwekọrọ ọnụ na kwuo ebe fa dị iche. Compare bụ kedu ife fa nwekọrọ ọnụ. Ị na-akọwa maka ọdịnala ndị Igbo na ọdịnala ndị Israel. Ụfọdụ sị na ndị Igbo bụ ndị Israel, ụfọdụ sị na ndị Israel bụ ndị Igbo. Mana asịzi a ga-ebiazi asị gị compare and contrast. Ife ya emezi bụ na that paper igosi anyị kedu ife Israel na Igbo ji nwekọrọ ọnụ. Etu esi anụ nwaanyị ọ bụ the same enwekọrọ ọnụ. Etu esi akwa ozu enwekọrọ ọnụ. Etu esi eti mmanwụ enwekọrọ ọnụ. Etu esi eme ife ọdịnala dịka ndị Shia nọkọsịa na amaala enwekọrọ ọnụ. Ị nwere ike ọ bụla enwekọsị ndị ọnụ na compare. Contrast bụ nke dị iche, nke a na-enwekọrọ ọnụ. Ibidogodo na ka anyị kafa si aṅụ mmiri, ọ ka anyị si aṅụ mmiri kafa si aṅụ, ka na-echu mmiri ka anyị si echu mmiri. Ị nwere ike gosi ife a na-enwekọrọ. So compare and contrast paper means that na paper ahụ na-aya afọ ebe idere ebe ife enwekọrọ ọnụ na ebe idere ebe a na-enwekọrọ ife ọnụ. Argumentative paper, ọ nwebugo ka anyị si kọwa ya before. Argument, you throw an argument. Okeke bụ onye nteje abọgụ, ọ maara akwụkwọ. Okonkwo bụ onye nteje abọgụ na Anambra steeti, ọ maara akwụkwọ. Therefore, Okafọ makwụrụ akwụkwọ. Maka na Okeke maara akwụkwọ, maka na Okonkwo maara akwụkwọ.
maka na vancha bụ ndị nteje abụọ dị afọ na ọkafọ bụ onye nteje afọ na ọkafọ mara akwụkwọ ịfọrọ na argument ahụ nwere ka ọ dị o nwere ka ọ dị maka na Okeke mara akwụkwọ Okonkwo mara akwụkwọ does not mean na ọkafọ ya amakwụ akwụkwọ. So argumentative paper ya eme argue why Okeke ji wee maa akwụkwọ, why Okonkwo ji wee mara akwụkwọ, omekwa argue why ọkafọ ji wee bụrụ iti. Ọ na-adaba ntị adịkwa nye ka a na-akpọ argumentative paper nke ọbụla ikwu eme argue. Then analytical paper bụ ịkọwa ka ibe n'ibe kpatalụ ebe na ibe dịka na Okonkwo mara akwụkwọ wee bido wee sị na nne na nna ya na ba bụkwa prọfesọ akwụkwọ dị ebekwa na befe fa bụ ndị na-eteki ibe serious na ọpụta ụtụtụ chuo mmiri chusie mmiri ebute akwụkwọ gụba mbọsị agha na-jero skuul iwe analyze ba ibe kpatalụ Okeke ji wee mara akwụkwọ ka fa si ebi n'ezinụlọ we analyze before Okonkwo ji wee mara akwụkwọ ka fa si ebi n'ezinụlọ analysis wee compare and contrast ya ndị ọzọ wee nọkwa n'ime wee kọọ ife batara Okafọ ji bụrụ ya iti bọlịbọ na ife o ji wee bụkwara iti bọlịbọ bụkwa mana ị nwekwa ike esikwa na onwekwa ike ọ bụrụ na ọ bụkwa na onwe opportunity Okonkwo nwere na o nwekwa ike ọka mma mana ka ozi na-ede n'iti ka ọ ka bụ nke taa maka ife dị etu a analyze anya ọgụm. Cause and effect paper. Yes, nke nwebe ife kpatara ife na ife ji mee ife kpatara ife ji wee mee na ife o nyere. Ekwu m na ndị Igbo ndị prọfesọs nọ na yunivasiti niile ndị ọzọ n'ala Igbo ife m na-ekwusi kịta ọnwa ababa na-akpọsị ya kpọtagbusie anya mma na ọ bụrụ iwe nwere nnakọ mana ka o si na-ede na mmụọ na-akọgodo nke mma wee na-akọwazi na ndị ọzọ bụ ndị prọfesọ na lekchọra ya pụta ama pụta ka anyị na-akọwasịrị ụmụaka anyị ife agwa ka ọ wee na-awụkwe nghọta ebe sị gị cause and effect paper kedu ife kpatara ife ji wee mee na ife o nyere oke na cause and effect paper na enwere expect ka ị wee sị na onye na-agba mechin na-agba ya na-ene anya o ebutala ya ọnwụ na onye na-aṅụ mkpụrụ mmiri na o ebutakwala ya ọnwụ butela ụwa ya na n'iyi maka na mkpụrụ mmiri na-eme ka brain mmadụ agha nọkọtara mkpụrụ mmiri nwee ike mee mmadụ tibe nne ya ibe mkpụrụ mmiri nwee ike mee ma ọgbagbukwuo onwe ya na mkpụrụ mmiri na-akọsụ mmadụ ime ibe dị ma nnọọ na the result ya bụ gị na ọnwụ drug abuse na onye na-ese ibe niile a na-ese nekwa ibe na-ejedebe ya bụrụ ndị sele mbụ ọ baala uru na pepa gị abụ ya akọsị the cause the effect the cause and the effect ya bụ ibe na-akpọ cause and effect paper na ibe anụnwa na-ebute ibe dị etu a and ife dị etu a ịkwụsị ife anụnwa ife dị etu a akwụsị. Other types of research paper bụkwa ide report unu ma ife bụ report ịnọrụ nnọọ keep very quiet na document something wee mesie wee follow the tenets of giving a report etu esi ede report maka report ọbụla nwere ka esi ede ọnọdụ ka onye je minutes asị gị etekiela anyị minutes nwere ka esi eteki ya ihe edenu mgbe meeting ji wee bido deman onye nọ na meeting delu ka esi wee bido ekpere wee kpọọ ndị ụkọ na ka esi eme ife ndị ọzọ ife onye kwu na ebe emesi kwekọrịta n'ebe abụ onye abụ na mmanụ onye bịara meeting na mgbe eji wee jedebe meeting na ka esi mechie ekpere na mbọsị asị na-emezi meeting ọzọ etu a ka ọ dịkwa na report ya na-ede n'usoro. Then subject based paper ya o nwere ife ebu n'obi bụ target anọ ya ka a chọrọ ka ị dee maka ya na that particular paper. Enwere ike ya boss ma ọ bụ ya university they wanted a particular area of research ka amala ife kpatara ife dị ma nnọọ ji wee mee
enyego gị the subject, enyego gị the topic, then nyezie gị the materials to go and then do a research about it. So n'anya bụ ife anyị na-ekwu dịka anyị si wee kwubu in a summary. Compare and contrast contains two works of same nature, discuss about pros and cons of the two works, always based on literature and balance comparison essential. Akọwago m before. Okay, similarities and then differences. Argumentative paper contain arguments and personal points of view and solution by the writer. Contains the two sides of a controversial issue. Author needs to be unbiased and neutral, correct? Analytical paper contains multiple points of views. Author analyzes all the points and draws a conclusion. Lotakwa ka nsi wekwu maka Okeke na Okafọ na Okonkwo maka ndị ma akwụkwọ na ndị na-amara akwụkwọ. Cause and effect. Talk about the probable reason and the expected outcome or the result. Useful in the field of business and education. Then report. Contain data about multiple professional fields. These are professional types of research papers, frequency-based, annual, quarterly, or monthly, whichever way it comes, or even minutes. Papers based on a particular subject, that is a subject-based paper, mostly written by students as assignments. Okay. In all this, we have talked about research paper process. You cannot talk about research paper without talking about the process, as we repeatedly, even in the research paper structure. Look at and then one section, and then one abstract. And you could get before. Or go for the what outline, if I'm a expert. Then, of course, remember introduction, literature review, methodology, or materials and methods, results, discussions, recommendations, limitations, conclusions, acknowledgement or appendix, then reference. Anyị ka ya agbalịkwa nke a mbọsị ọzọ, mana ọ dị mma ka anyị lotakwalụ na anyị ekwubugo mma ife niile a. Research paper nwere process, o nwere ka esi structure, and ka esi structure na onye nwere abstract gị, nwee outline, depending on the type of paper. Etu unu anyị si wee kọwa bie before, etu a ka ọ na-adị na most papers. A sị nke anyị kene unu, onye nlezikwana topic anyị tata. Thank you very much. Na-efolokwa na anyị na other topics, because we are not giving up. We'll be trying our best until we motivate other lecturers and professors also there are those who have been into this kind of teaching. Onwegolo ndị na-akụzi ife a long time ago. Ana m ekene for ọfụma. Wee na-ayọkwa ndị professors ndị Igbo ndị ọzọ na lecturers and teachers ka anyị pụtaba n'igwe wee nwee ike ga na-agbalị ofe ụfọdụ ka mmụ anyị na-aghọta. Actually, one of my motivators, my motivation bụ na mgbe m na-eme my research, I think in 2013, yeah, o nwere topic ụfọdụ maka nchọ nlụ, ọ bụrụ na ndị India fanye m the 10, mana abịa ọ bụrụ na India ka ba ji akọwa ya, nsị mba na o nwepụrụ mgbe oge ya bụ olu ka m butekwa ife niile m na-akụziri ụmụaka ụmụ akwụkwọ tinye ya n'ala Igbo nke m nwere ike ịga na tinye ya n'asụsụ Igbo nke m nwere ike ịkọntrol. Ekenekwara m unu Igbo ndị ọma na-ege ntị na-esonye na anyị na ya na-aga n'ihu. Thank you.